di eju na-ajụ fa afịọchaba etu ka ha fịọchagide end ya na court ewee kpebe kpesie ndị court wee si die n'ife nyakwulu dị n'ọda ebe ọbụla nyanwa kpatala alụ nyanwa chọtara ana egi ọdụkwala ya atọl si eno like 20% mana ọ dụrụ ya atọl eno di na nwunye ka ụnụ bụ yes na o so gị wee nwere ụlọ ọnụnwa ya na ya gwasị wee nwelu dị ụlọ na o nwere right ịnụkpo nwaanyị ọzọ n'ụlọ afọ na fasi akwa anya anụ na kama ọ ga-anụ ya nụọ ka ọ kpọ na-abe nnie ka fana abụọ mee plan jegote ụlọ nke fekpa ụlọ bili na ya ma ọ bụkwa ma nke nụnwa falụrụ wite ụmụaka na-esi na ya kwere si wee kpegide kpesị ndị kọtụ wee kwụrụ ya n'azụ wee sị ya na nyanwa bụ onye ga-eje nụta nwaanyị bụ onye ga-ejecha ebe nwaanyị ga-anọ not na be this woman ọsị m nne na ya ma ife ya ji azọlụ biko ọsị na ya mụtara nwoke na nwaanyị ọbụla a ga-anụta kịta ọ mụtara nwoke bata oligobi eligobe ụmụ ya ọsị ogbugbo ogbugbe fe na ya chọrọ ịghọtago si wee kwụsie di eju si na ya kwere ya na-ekpe ekpere na ya mara ife ya nwere ike ime na o nwere nwa ya nwaanyị ntị adọrọ ya na-eji anọgide ofu ihe bịa n'isi si anya hapụ na nwa afọ ya maghalịba na ọkpata afọ ime ọmụ ebe ị na-achọ nwa nwoke ọdụ nnọọ ka gasị na mmadụ gwara ya destin ya wee gbazie nwa nkịtị ya ada faitizi pịa nwa atụrụ ime ya afụrụ na ọ dị ime kpọọ nya si ya na afọ na ịdị ime ka a ghara ịchọkwa nwa afọ achọ ya wee kpọọ papia wee gwaba papia wee sị papia na ọ bụrụ na ọ ga-ekwe ka enedo nwa anya ọ bụrụ na ọ mụọ nwa ọ bụrụ nwa nwoke ọ bụrụ na inwego nwa nwoke ọ bụ ịghọtago gbasa papia si na good idea ya si aso na ị ga-accept nwa asị nwa gị ọ sị yes na ya ga-accept ya ya kpekpe ekpere ka ọ bụrụ nwoke na Chukwu azagofe ekpere ọsị ma ọkwa etu di ya wee kwalụfa wee nọchọba nwa ime nwa anụnwa wee na-akụlọkụ to 5 months di etụba nwaanyị ọzọ ime n'ezi so ka ọ tụba nwaanyị ọzọ ime n'ezi pịa anya anụ ya osebelufe okwu na-eselufe abụrụkwa na ọ tụba nwaanyị ọzọ ime n'ezi okwu ọ na-eselufe bụ na ọ bịa ka o were aghụghọ wee batasị ya nọ mistake osikwa nke ọpụọ nke ya sị na nsogbu adọrọ nọọ kpọrọ ya na babe nna gị ịghọta na ịkpọli ya na be nna gị mgbe unu ji nweta ego na-achọ ụlọ nke unu di eju ji maka ya jụ na ya ma nnụdat woman si na o nwere ka ọ dị dimkpa ka ya nọgide ya eje ebe nna ya anya eme nna anyị eme ibie mana kọt ekwugo bụ na kọt ekwugo ọsị bụ ọkwa na nwa ya nwaanyị mụọ nwa ọbụla nwa nwoke fa na-azụ nwa afọ na-emelu na-akọlọkụ 6 months nke ọ tụbara ime n'eze mụọ ọbụla nwa nwoke so now na ife ya ji wee wetala anyị akụkọ wee bụzialụ na nwa ya mụrụ nwoke wichi di acceptụrụ ya denụ nke nọ n'ezi wee mụọ mụkpọ nwoke di accept ọnya wee na-asị ya ka aje kpọtazie nwa afọ ka ọ bịa solufe bili ọsị m nne ya wee sị mba o na ife ya ji wee sị mba bụ na nọmba 1 na ya dị confused na ọ bụrụ na nwa nwoke bata kịta ya na nwa ya kedu nke ka wee nwee power ya na nwa ya kedu onye bụ the legitimate child of that man bụ die ịghọtara na ya chọrọ in the sense ọ ga-abụ nwa afọ bata ka akpọba nke nwa ya mụrụ basta ya chọrọ ya ịghọtara na ya wee chọọ ka amalụ ọ bụrụ na ya ala awụọ nwa afọ ka ọ bata solufe bili ya na nwa ya mụrụ which die accept kedu nke ka wee nwee power like kedu nke bụ ọkpara na unu ga-asị ya were ihe anụnwa jebe na ụmụnna yes na ya mara ya ga-eji eje na ụmụnna ịghọtara na mana ya chọrọ iji aka ya were ikpe ya amụ ya jebegodu na ụmụnna bifo nya wee bịa ebe bikos na ụmụnna kwuru na fe ekwusigo na ya ka nwee power now ịjụ na nwa afọ ama mbata ya kpọnarị amami ya mgbe ọbụla ọ dizizikwa na ọ ga-abụ dị ọkpara obi udube nke iche o den nwa nke nwa ya mụrụ ebi udube nke iche which bụ na ọnụnwa falụlụ ka a na-ataget onwekwa ife ọzọ ọkwa ịghọtago na ya chọrọ echi niile ka a chụpụ nwa afọ n'ụlọ ọnụnwa ndị sense na basta ka ọ bụ unu maka ndị be anyị si etiriti basta ọkwa ịghọtago na bifo amụọ nwa na di ekwetara na ya ga-eji wee mee nwa na di accept mana kịta na si ife ọ na-ekwu maka ya bụ nke amụọlị ya n'ezi nke amụọlị ya n'ezi nke amụọlị ya n'ezi nke amụọlị ya n'ezi ya wee jụ na ọma mbata yes because na court ekwugo ihe ọbụla gbasara nwaanyị ọzọ will not be done on this house fana abọlụ ya wee na-ajụ unu ọnya hapụ nwa afọ ka ọ bata na ọma mbụ nsogbu dọọlụ nwa ya ọ bata kedu onye ga-enwe that place na ya chọọ inwetagodo idea before ya wee bịa Kanaba village
maka na ya ma na ọ bụgodu na ya gara vileji na di enwere ike ịga vileji ịghọta na di ya chọrọkwa ịnụ di ledi o mana ya gbara ma ọ ga-emesi in future nụba mama ya ịghọta ụdị ife afọ na o nwere ike kịta o were idea si ya ka ọ bata the girl the child batazi o jee mee ga-esi ya jebebe nna ya na ya chọrọ ọnya jụkpa aka na ntị ka fa jebela onwe fa ka ọnya na-ata the child ya na-ata the child ọ ga-analụ nke nwa ya mụrụ position n'eziokwu na di ekwetara mana o nwere omenala emere n'isi ha na kịta anụwanya na-agwa anyị ha na ụlọ ọkado n'aka ya yes na ụlọ ọkado n'aka ya na onye ya chọrọ ka a ga-enye kedu ife ọdụ unu ka ọnya mee ọ sị bụ nne na ọ gwara onye a na-akọrọ onye afọ wee sị ya une ihe anụnwa niile di gị na-ayọ gị kịta anyị na-akọrọ ya ma di gị okwetego azene data umeanụ mụrụ nwa okwetego na ọ ga-akpọnye di gị nwa wite atụ nyanwa iso di gị ọsị m mba o ọsị bụ na ọnya ka ya ji ekwulu maka na ọ chọrọ itrikie ọta nwa afọ ọ bịazia n'ala onwe ya pozishọn ka ọnya kwelu na o nwere ife ome ka ọnya jụzọba nkie kedu ihe ọnọdụ ọdụ unu ka nwa afọ ga-anọzi ma ọ bụrụ na nke di ya mụrụ n'ụzọ bata ai nna nke akakwala aka o nya nke akagwụrụ akagwụ amara ụzọ a ga-esi o honestly amaghadị m ife m ga-ekwu because na asịsị kwusie nọ nke di gị mụrụ n'ụzọ kama na o mere ego mami ya o mere legitimate mana ndị be anyị na-accept na nwa famụlụ n'ụzọ asị nwa fa wee bụkwazi alụ nwoke akwa ịghọtago ehe na mana a na-acceptkwa nke a ọsịbụ na ife ji wee weta na o nwere akụkọ m ya gara nke ada mụsị alụ nwa mesie papia jenụta nwaanyị asị na ya ama mmụ nwa bata jemebe adopt yes I know about that one so kedu ife ọdụ unu ka nwaanyị a mee na kedu ụzọ ọdụ unu ka nwaanyị a si na ọnya hapụ nwa afọ ka ọ bata ọnya hapụ na nwa afọ ka ọ bata ọdụ unu ka ọ ga-eme mistake ma as in fact I don't know biko na onye maala ife onye ga-abụ kedu nya onye maala onye ga-abụ dị ọkpara ma ọ bụ na nwa afọ bata ọnọdụ nwa nke nwa ya mụrụ ga-anọ ma ọ bụ na nwa afọ bata ya denye na comment section ọ bụkwanụ na voice note ka echi emere voice note can send ya because na I don't understand maka na nwoke nwa chọrọ ọbara nke yes ọ chọrọ ọbara nke asị nwa ya mana nke nwa ya mụrụ bụkwa na ọbara nke etu mana ọ na onwe ka o si ada I don't understand ụmụnne m tinye ọnụ n'okwu a ndị be anyị ya nụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ